Aha mbụ Maazị Chibuike Agụ. Abụ m onye Egbe Nwanigbo njikọ Ọkankwo Anambra Steeti. Gịnị mere iji si nọ Igbo amaka pọsọ nke ya abanye na-eme ejije? Ihe nji wee sị na ọ masịrị m iso n'otu onye n'ime Igbo amaka bụ na m nwere mmasị n'ihi na mbụ onye Igbo. N'Igbo amaka, Igbo bụ asụsụ obodo anyị. So na onye ọbụla amaghị hafụ ha asụsụ obodo nne ya jesụwa nke onye ọzọ. N'Igbo dịbadị, oyibo bịara abịa. Ọ dị gị ka n'eziokwu Igbo amaka ọ na-etinye aka n'ịkpọghachite asụsụ na omenala Igbo? Ha na-etinye aka site n'ihe ngosipụta ha bụ ejije. Ọsọ ejije ha niile bụ ihe na-akwalite ọdịmma Igbo ma omenala, ihe gbasara omenala. So ejije ha amaka. Ka obi dị gị taa na Igbo amaka ị na-afụ na ịntanetị, ị na-afụ n'igwe ọgbakọpị ka gị na ha nọzụ taa na-eme nzukọ, ka obi dị gị? Obi dị m ụtọ nke ukwuu n'ịnọ ebe a n'ụbọchị tata, maka na Igbo amaka otego nnụwara ihe gbasara Igbo amaka. So obi dị m ụtọ nke ukwuu ịnọ ebe a n'ụbọchị tata iso n'otu onye n'ime Igbo amaka, iso wee mee ihe ngosipụta na omenala anyị n'asụsụ Igbo anyị, ka ndị be anyị wee ghọtakwa na Igbo amaka. Daalụ nne. Anyị kene gị. Isi na aha gị bụ? Aha mbụ Maazị Chibuike Agụ. Ndewo.